My people, update. I don't come again. No be small something, my people. Make una carry una jogote sit down, come listen to this one. It don't happen again. Everywhere don't scatter. Table don't break. Oh, no be small something. This one so they come from Mathias Ezeaku for my people. As I cross this one, I watch up the lies. I come to say only my ear. No, if you hear this one, finish my people. May no come be say I too talk for inside this video. I will leave una mona for listening to Mathias Ezeaku for. Ihe ni na anyị na-preach. Mmadụ ga-azọ gị. Jesus enye na ego kete ruo amalicha ụnọ. Ọkụ agbawe ya. Mmadụ ga-azọ gị. Ịma mkpọ Holy Ghost, ịma mkpọ Elijah, ịma mkpọ Peter. Reverend Sister Keta now. Just na video mme n'ụtụtụ taata okwu erugo bishop ntị ruo ma chaplain ntị onye ọbụla na-agbazi katakata. So I believe na the next video keta mme emechi bụ na gị na-emego nwa ya admit n'ụlọ ọgwụ. Mmadụ bụ chibia ife na-aga ị na-preach ihe niile eji Christianity deceive gị. Ndị pastor na-eri gị mugu gị receive. When anything you receive, government bụ the final answer. Government bụ ihe na-aza ekpere mmadụ ekpere. You know? Reverend Sister bleeding na chi gbagbu onye omenala kịta na-azụ ya. Onye omenala na-azụ Reverend Sister. Reverend Sister ya na Mary bụ nwanne. Na represent Mary. Na represent Esther. Na represent ma ụmụ nwaanyị oruru ọbara. Nwaanyị oruru ọbara emego no ya na-asị nwaanyị oruru ọbara, nwaanyị oruru ọbara. Reverend Sister accountable reality. Oruru ọbara emewe gị ya. Ya kpere na ekpere ka ọ na. And when you solve, I'm just telling you, you just need to make vocal sound. You and the boy, they communicate with the ancestors, adore their ancestors. Boko chief, a jabo wambo. I say na Jesus in a nyego, no nyanga. Jesus in a nyego, man, no ye catch us in wego na the whole West Africa, but Muslim. Jesus raporogi, nye dango tego. Oga chuvego. Ya jafa Jesus ne program, you went to go, chasino e pera hit beleta. A coqueba job, be chasine when sumeria. Jeba wambo. Yeba wambo. O se ti go log ya ke tolo talo mali chono. Oku na-enwu ya. Ndị village onye ọbụla kwụ na main road kwụrụ nwere onye mi ho ga-eme. Onye si ka agbaka gate ka eje wuo mmiri osi ga na babu wire na electric ya shock ya. Ma mụ ma oyikwu ma oye nta agbawa ọsọ ndụ. Enwe chọk electric shock o ya. Cause ihe alụgodoro ebe a dị egwu. It's a very nice house. So all you na in preach government ka ị chọrọ. Government dị mma na-arụ ọrụ ọfụma. You know, duty, I think we're able to duty government ịgba mbọ. This show na community niile na network lulu there. One them and one day television exist in my state. Make a sure na the whole community know na my state. Na unu na arụ ọrụ there. You know? Unu na arụ ọrụ there because phone ka eji save life kịta. Phone ka eji akpa ambulance, phone ka eji akpa fire service. You know? So do kaina yonye fozi ya tụsi anya na ọkụ na-agba be our brother na Ugboene ka ndị fire service je lụọ ọrụ Ugboene after ebe na ebe ịgbatu obere by the left nweta Ugboene. You know, reality be na teach onye oji lesson. Jesus enyego no onwe ge mbose mepere no akịta ha na nwere na Jesus enye na ahụ no Jesus onwe Jesus nye ego no otega alụwarụ no ndị Igbo alụwago no before ebeta aka Jesus. So yeni na ndị father na awori no mugu. Reverend Sister get the cool ọ chọghị nwu mana ọ chọrọ ije enigwe mana ọ chọọzi nwa bịa kpọwa onye omenala ka nzọpụta and azọpụtago m video m mere n'ụtụtụ ọ gbasago kọọlụ m kpọrọ ya kịta ọ sị na chaplain ha akpọ gị gwu ya si ya na ya don were ka ya je gwakpọ bishop. You know, achọghị m ọbụrụ ihe na-ega mma abịa kwube na bishop anụkwu gị kọọlụ na gaza ayala a whole bishop Catholic Church Reverend Sister ka bleeding na-agba for years. The Reverend Sister na ha agwakwa m na onwe onye otu enwekwe cancer nwebekwa ihe mere n'isi onye nke anọkwa n'ụlọ ọgwụ kịta onye nke abidokwe fibroid onye nke cancer katọgbọ na-enwebe shishi ihe mego n'isi onye nke a. You know na enwe jiga ka sef jekwuru bishop direct yọọ ya maka nke ahụ nwere cancer nothing enwebe any show men. You know, so ịma na-agwụ na na-eme eri ụfọdụ n'ime unu not everybody ụfọdụ n'ime unu ndị ụka business ka abịa ndị bịara ịzụ afịa enwere ebe ọ bụ Jesus na-enyere obodo aka n'ụwa niile China na progress ife niile na watch ma TV television phone gị nọ na Nigeria China made it Japanese made it ọsọ enwere ihe ọ bụ just wee deceive ogu
ndị na-achị ga-eburu ego gị na-ebupụ na-ekpe ekpere na-asị gị kpee kekara obi kụbana kpewenụ kpewe tiwe faya itichi isi awọ inwe kidney problem enwenyu anya inwe leg ulcer isi na-enye ego lọkpa enwenyu anya you know a na-emeli gị ekpere every week a na-emeli gị la kedu ife ọ ga-enye gị? Ọ ga-enye gị ọkụ? Ọ ga-enye gị ọrụ? Ọ ga-enye gị ego? Mụ na Jizọs na-enye gị, don't even need to go and work. Ikwesị ikpe ekpere were ego nye gị. Ma na-ekwere Reverend Sister bleeding na-agba kịta akwa nwaanyị oruru ọbara o metụ ozo n'uwe Jizọs aka, you know, emetụ ozi ọnụuwe Jizọs aka, you know, o metụ ozo n'uwe Jizọs aka. O metụrụ m nwa Ave Maria metụrụ m aka ya dị nsọ ya mbụrụ bịa ọ na akụkọ ụwa na-eme research ịgwọ ya ị na-eme nwa Ave Maria ụnụ ka esi ruchisi ụnụ ka everywhere na-ele company o ruchisi everywhere na-agwa gị n'ụwa na-emebi ya na-alụ more building church na-awori gị. Kedu miracle ji mego na crusade na generator agbụghị otu nsi agba efu na jen m ka Reverend Father gị si egbo iwe emewe crusade a na-ata gị na Zion si na eje n'ịbụ nwa Zion onye ala ka agụbie na agụ gị ị na-atụ ụjọ ọnwụ, ị na-atụ ụjọ ide ogbenye, ị na-atụ ụjọ ihe ọya iche na ihe ndị na-asị na ekpere abịa akụkọ ọ bịara enu ozugbo kwudo gị ozugbo oribido gị. So ndị niile na-anị nwa accident iche na ka ha mma ọ mebara side gị enwe ka echi nụ na my turn maka ụzọ adọrọ mma, you know.